ọhaneze ndị Igbo ekenekwa m ụnụ biko na o nwere unu maka isi wee na-afụ news nke m na-agagharị n'efere mbụwa na nwanne anyị nwoke bụ Ijele na ọ pụtago na Evangelist Ebuka Obi do some necessary underground work and also above all he demonstrated the act of a true Christian, which is forgiveness in the sense that even in the midst of chaos he found peace and he found how to forgive. So abịara m ka m kwuo ogologo okwu mana onwe ihe m chọrọ unu pay attention. Akwụ na afọ ihe adị na n'ebe yes ka m gụpụtara unu ya maka ndị nọrọ agụnwu ihe ederede. Ọ sị na gịnị mee that no ofeli Udele n'ụlọ ọgwụ ebe emere admit na true na the guy enwetara onwe ya na the guy enweghị enweta onwe atọ na onwetara onwe ya n'ofuru ụzọ mana in order to make it worse na even mgbe ndị mmadụ na-eme ya advice na je yo for forgiveness oju na ọma njeje yo the man being Evangelist Ebuka Obi for forgiving that over his dead body where he do that. The person is a name and you for forgiving will the person that stand there for you even mgbe one in ejuloga ajo ndo tigilili ego atotala gị. They did not stand by you. To make the matter worse, yesterday with the leper na one man bịakwa bịa kpọrọ ya that Ezekiah anya na ya na-abụ nwekwa case to settle. Then Evangelist Ebuka also played a part in making sure that the man did not forge ahead with the case against this young man, which means na ihe apụgodi ya Evangelist Ebuka Obi agbagalị another man bully him. After another person ji bulukwu again. After that then ojazazi ya case ya with ndị IPOB o major ndị ọgwara okwu ọjọọ because assistance na onwe ndị na-achọrọ mma maka forgiveness anụ a na-ekwu okwu forgive and forget enwe ndị ọ na-adịrọ na dictionary ha and Ijele has offended them. Kama na gwara nwa ya eziokwu, Ijele has offended these people na nwere gịnị forgiveness in their dictionary. So Oscar ge forgive the best thing you can do for him now as a Christian is to forgive him. Ọ na-anwụ na amalụ na ojeje nwa ebe ọzọ ka ọbalị aghara ide gị n'isi. So now ndị otu ya onye na-akọntrol page ya bụrụ enyi ya nwoke nke n'obodo Igbo na-akọntrol page ya na-abata eme asụ oyibo awana gonna awana gidis awana that. Upon in the midst of this thing he cannot openly acknowledge again the fact na this young man apụtagokwa n'aka onye dị otu a na this person drop kwa being Evangelist Ebuka Obi drop kwa na case o nwere against this man si na ngaba na mamho gị ikpe enya nwoke weje me upload this second thing na phone na this the other side of this video enya nwoke me that na san ka mgbada post nkete. Could you imagine that these people nwere obi even in the midst of this thing 10 hours post cannot generate up to 10 reactions. So in the midst of this thing ndị be ha wejeje me upload this testament na for to show you how wicked these people can be, to show you how deceiving they can be. Iman no katagwo onwe gị eziokwu n'ụwa but see onwe ihe bụ na one nọ n'ime aba you can deceive people but you can never deceive yourself. As a man, you need to be fake life. You can deceive people with it, but you cannot deceive yourself. Where you will disgrace yourself na mboya biheji amale dikeme. Ina foni ina asini bo odogu biheji ama odogu luzia. Ya mezuku ya heji ama odogu. So biko no kansi kuyiku. Onye obona mana omu Ijele and no ma nde aka ha dị na-eme this type of upload on internet. Hakabaro jeje bụ ụmụ nwanne ha ka ha wepụ aka enwe n'ofe tupu ọgụ aka mmadụ. Because ebe Ijele si na ọma nnọkọta pụta n'onwe ya n'onwe ya obiko ọma nnọkọta na over his dead body ka ya ya obiko ị na-ajụzi sị na even in the midst of mmadụ nwa he cannot beg because na gịnị mee ekwensu akpọji ya na akpọchie n'obi ya because Bible mee ka aghọta na gịnị mee that on that day and God hardened the heart of Pharaoh and God hardened
the heart of Pharaoh. So iji gwa gị na gịnị mere Ekwensu na-akpọchi nwa obi mmadụ, Chukwu akpọchikwa obi mmadụ in order to disgrace you. Ijele ịnwụrụ ọnwụ hele. Ịnwụrụ ọnwụ hele. Enwe ebe ya ihe abụọ lukata. Ebe ịfọ na ndị otu gị agbaghago, cheke a post ndị bụ unu mee to discredit the news na-agaghị na social media cannot get up to 5 reactions in 10 hours. Cannot get up to 5 reactions in 10 hours. People have deserted you. Even in the online fans, ride on, Ijele Karigo. Kedebe Hano today. All of them face here no nyozo. All of them face here no nyozo. No onye ji makia we bulu case ano n'isi. Onye ji makia we bulu case n'isi cannot even for one day did not and have never come out for one day, make one post, upload your picture, send na because I na solicitate for this person. Man, all plane gaba Abuja, cause just stand there for very dark man. All plane, chewa Abuja, cause just stand there for with the very dark man. Man, again me upload better one day, or upload what be one day, send na bikono, onya bo onya nka inde ba biko onwe ho onye ji setota ka maka isenyele yaka. Even at most well his foundation is Kenege Ijele for standing by him mgbe nke ya me for ibulu matia n'isi for circulate because mgbe ahụ ọgwụwa weje Sahara Reporters news ewe publish ya the same thing and do to give me alege email ya. Even him, he cannot come out and stand by you. You just have to know the truth and know it earlier. You get your capital. You have to inwe mmadụ 20 ịkpọ ndị otu gị wele mmadụ na-abụ di ma mmadụ na-atọ di na agwa nwoke eziokwu that can look you boldly in the eyes and tell you na this part you are going it wrong. That's the beauty of followership. That's the beauty of friendship. I don't follow who I cannot talk to. Correct you in love without not parley again. I can't do that. I cannot do that. Even if follow again, I cannot correct you in love when you are wrong. Because when I correct you in love, that is where you begin to pick correction. We can kid you mad. Because human being is bound to disappoint. Is in their nature to fail. Human being is in their nature to fail. So, Kena Fehano Ijele message. Or say that he will never beg. That is what he said. And I'm Bob no decide Yobiko. Or to talk now or later. Or then.